Ahaneze ndị ọma na-ege m ntị, anyị abịaghachikọla ọzọ taa n'isi mbido TV iji wetere gị ihe emume ehihie nke ụbọchị nke taa. Eji m aka n'ihe dum na-aga ọfụma dịka esi tụọ anya ya. Aka kwa nwanne gị nwaanyị Nwada Ugomma Jennifer, onye na-ewetere gị ihe omume nke taa. Nwekwara ike ịkpọmakụ Ugo nke ahụ na-amasịkwa m. Ya bụrụ ya, anyị abịakwala ọzọ taa iji kparịa nkata nke na-emetụkwa anyị n'obi, maka na ihe gbasara unu na-emetụ anyị n'obi n'isi mbido TV. Ihe gbasara ezinụlọ gị na-emetụ anyị n'obi, ihe gbasara azụmahịa anyị na-emetụ anyị n'obi. Ya mere anyị ji abịa mgbe ọbụla gị iji kọwata ụfọdụ ihe ndị a nke gbasara ezinụlọ gị, ma nke gbasara obodo anyị bụ Naịjirịa, ma ọkwanụ n'ala Igbo anyị. Maka na ihe na-eme ọ dịka ọ na-eme, mana ọrụ na a na-ekwute ya, uche anyị nwee ike na-abatakwa n'ime ya, makwara na ihe anyị kwesịrị ime na nke anyị na-ekwesịghị ime, maka na ọ dị oke mkpa. Eji m aka na ekeresimesi a na-aga ọfụma dịka ekesi anyanwụ n'ebe ị nọ n'ime obodo, nọ na ebe esi mụọ gị, isi bata ka ị nọ n'ebe ahụ site n'afọ a rute ugbu a. Asị m ka Chukwu nọnyere onye ọbụla gị, ndị ọbụla gị na-eme njem n'oge a, ka Chukwu na-edu anyị na-aga na-abata ebe ọbụla gị na-aga. Biko gbadokwa anya gị, maka na ihe na-eme ka na-emekwa. Echefukwala na obodo adịchara ka o si adị. Ya bụrụ ya, ọ bụrụ na ị pụọ n'abalị, ọ bụrụ na ị pụọ ije n'oge a, gbaa mbọ ka ị lọta ọsịsọ, gbaa mbọ ka ị bata mgbe ife dị. Anakwala ya nọ n'ezi ruo n'anyasị ma ọ bụ n'etiti ichi. Ebe ọbụla gị nọ, ọ na-eweta aka ebe uhuruchi. Gbaa mbọ ka ị na-achite n'ụlọ gị ma nwee ike nọkọrọ gị na ezinụlọ gị, maka na ihe iji bata awụ ka gị na ezinụlọ gị nwee ike nọkọ ọnụ, unu nwee ike kparịa nkata nọ na ya, mezie okwu na ya. Nwere ma nwere ihe gị na ya na-ese okwu, gbaa mbọ ka gị na ya mezie n'oge ije a, maka na ị kwesịghị bụ obi ọjọọ baa n'afọ ọfụọ. Onweghị nke ahụ ịma mmadụ mere gị dị gị njọ n'obi, nke na-ewe gị iwe, otu elu omega ọ na-ekpo gị. Biko gbaa mbọ ka ị kpọọ ya sị, daa nwanne m nwaanyị, nwanne m nwoke, lee ihe mere m na nke a masịrị m. Gbaa mbọ ka ị kwụsị ime ya. O nwekwara ike si gị ndo, ma ọ gawasịkwana ya ndo, ka e nwee ike biri na udo, ka ihe dum na-agara ya ọfụma, maka ezinụlọ nọkọrọ ọnụ nọ n'udo, ife na-agara ha nke ọma. Gbaa mbọ ka ị nwee ike mezie ihe ọbụla gị nke na-ese okwu n'ezinụlọ a, ka ihe dum ka e were obi ụtọ na obi aṅụrị nwee ike banye n'afọ ọfụ a na-aga ịbanye. Maka na afọ a ihe Chukwu kwadoro anyị ka nkọ, ihe Chukwu ji ga-eji chọọ anyị mma n'afọ ọfụ a mara ezigbo mma. Emekwala ka obi ọjọọ mee gị yapụ ịnata ngọzi n'aka Chineke. Mee ka obi gị dị sara dịka ị na-abanye afọ ọfụ, ka anyị nwee ike nweta ngọzi Chineke. Ya wụrụ ya, tupu anyị agakwa n'iru, achọrọ m ichetakwara anyị n'oge elekshọn na-abịakwa nso. Echefukwara iweta ihe eji atụ vootu gị, ma kwadokwa ọfụma. Mgbe ọbụla gasị na obilie na o setiala, iburukwa isoro ibe gị mee ihe a na-eme, mana etinyekwala aka n'ife ọjọọ. Etinyekwala aka n'ife ọjọọ, ka ha dịka oke mkpa ka ị mara ihe ị na-emekwala mmadụ kwa gị aka si gị mee nke ma ọ mee nke ọzọ ndị na-ekwesịghị ime, ma wee nyere gị ego si gị mee nke a. Biko gbanara ife ọjọọ, gbanara ego, ma kpata ya ụzọ ziri ezi. Ya wawụ mmadụ nwere obi aṅụrị, nwekwa n'ike bie ogologo ndụ, maka na ihe ahụ mmadụ na-edinye gị, ịmaghị ma ị ga-aga ya lọta n'udo, ịmaghị ma ọ ga-akpọrọ isi gị. So kewe ihe iji etinyekwanụ aka na ya, maka na ịmaghị ihe ga-echewa gị n'ọdịnihu. Ya wụrụ ihe ị ga-eji gbanarị ife ọjọọ ọsọ, gbara ya ọsọ ebe ọ dị ukwuu. Ya bụ, tupu anyị agakwa n'iru, achọrọ m ichetakwara anyị na ọ kakwa n'isi mbido TV ka ọ na-akpọta ebe ife dum na-eme. Echefukwala izitere anyị ozi n'igwe soshal midia na Facebook, ma ọkwa na Instagram, ma ọkwa na YouTube, ma na Twitter, ka anyị nwee ike anyị na-aga na-anọrị mgbe ọbụla gị. O nwee ihe ahụ ị na-ere, ma ọ bụ ụlọ ọrụ gị, ma ọ bụ azụmahịa gị chọrọ ka anyị kpọtụrụ gị n'isi mbido TV, gbaa mbọ ka izitere anyị ozi @isi mbido TV, ka anyị nwee ike gosi ụwa ihe ị na-ere ma ọ bụ ụlọ ọrụ gị, ka anyị ihe dum na-agara anyị ọfụma. Echefukwala na ọ bụ n'isi mbido TV ka ọ na-akpọtụ. Nọrịrị anyị ka anyị nwee ike tọghere gị ngwugwu anyị ji n'aka n'ụbọchị taa. Agakwala ebe ọbụla gị, ka anyị gbarịta obere egwu. Ana m abịa.
na eji maka na ego nke ahụ bara ọfụma ki maka na ịgbarịrị ọfụma. Maka ọkwa n'isi mbido TV ka ọ na-akpụtụ ebe ife dum na-eme, ebe a na-ewetara gị obi aṅụrị, ebe a na-ewetara gị ihe a na-akụzi, ebe ị ga-amụta ife, ebe ị ga-enwe obi aṅụrị mgbe ọbụla gị. Ọsọsọ n'isi mbido TV ka ọ na-eme. Ihe anyị jiri aka ugbu a ihe emume ehihie, onye gị na ya na Nwaada Ugomma Jennifer ịnwekwara ike ịkpọ m aka ugo. Ya bụrụ ya, tupu anyị aga n'ihu ka m gwa gị isiokwu anyị ji n'aka ugbu a. Nke a wụ nke anyị kpakọrọ ọnụ ma leba anya, nke wụ ihe ịgba alụgwụm na-akpata na ndụ ụmụaka. Ihe ịgba alụgwụm na-akpata na ndụ ụmụaka, ma ọ ka o si emetụta ụmụaka. Ịgba alụgwụm n'ezinụlọ, di na nwaanyị ha lụketa tupu ị na-ama ihe nne, okwulu ka etiwa ebia na-esi na-ebu onye nke a na-ekwukwu onye nke tupu ị na-ama ihe na-eme na asị na-adọwa ihe dum ka onye ọbụla gị nọrọ onwe ya. Ọwụka o kwesịrị ịdị. Ka ihe na-akpata ihe a, nke mbụ a ga-ajụ anyị ka ihe na-akpata esemokwu a, ka ị ga-ebute na a ga-asị na aga alụkwa ọzọ ka ekewazi ihe dum ka onye ọbụla gị nọrọ onwe ya. Ka ihe na-akpata ihe ndị a, ọ ihe anyị chọrọ ileba anya, maka na ịgba alụgwụm a na-enye ụmụaka nsogbu. Ọ na-enye ụmụaka, ọ kachasị ndị na-eto eto. Ọ bụrụ na ị mere ya mgbe ụmụaka gị tochara mara ihe ka ha dịrị iche, mana ụfọdụ ihe a na-emekarị mgbe ụmụaka kepere mpe, mgbe ụmụaka na-enweghị ihe ha mgba. Mgbe ahụ ihe ọbụla gị mere ihe ọ ga-emetụta ha n'ahụ, ọ ga-enye ha nsogbu, ma ọ bụ n'ụlọ akwụkwọ ha, ma ọ bụ na agwa ha, ma ọ bụ na otu ha si eche echiche. Ihe ahụ ga-enye ha nsogbu. Anyị anyị ji bịa taa ka anyị nwee ike rụtụ aka n'ihe ndị anyị, maka na ọ dị nnukwu mkpa. Tupu mmadụ asị gị ma onye a ka ọ chọrọ ịlụ, ma onye a ka ọ chọrọ ka ọ bụrụ ya na ya na-abụ, o kwesịrị inwe nghọta, o kwesịrị inwe nkwekọrịta n'etiti unu abụọ. Ọ bụrụ na unu kwekọrịtara ọfụma, nwee ezigbo nghọta n'etiti unu, echeghị m na ihe ndị a gara na-eme. Maka na nke mbụ na-akpatachi ihe ndị awụ na enweghị ezi nghọta n'etiti unu abụọ. Enweghị ezi nghọta. Ọ bụrụ na unu ghọtara ya ọfụma, ghọta agwa onye nke ghọta agwa onye nke, eji m aka na ihe ndị a ga na-eme. Ụfọdụ wu maka na ha furu ego, ha makpuo na alụmdi na nwunye. Ọ kachasị ụmụ nwaanyị anyị, ha furu nwoke ji ego, ha sọwa onye nke maka na onye ahụ ji ego. Ilere onye ahụ anya, lee agwa ya anya, mara ma ihe ị ga-edili ma ihe na-agaghị edili, ịmakpuo na ya maka na ị chọrọ ịlụ di. O nwere ụfọdụ wu ha lee na ụmụ enyi ha alụchala di, ya nwa o ruola afọ 30, o nwebeghị nke bịara ya, nke ọbụla ha fụrụ ha makpuo na ya. Ha agaghị ele agwa onye ahụ mara ma ihe ha ga-edili ma ihe ha ga-emepụ. Ha just makpuo na alụmdi na nwunye tupu ị na-ama ihe na-eme, esemokwu adịwa. Onye ha ga-aghọtacha onye nke a na-akọ nke onye nke a na-akọ tupu ị na-ama ihe na-esemokwu ebido. O nwere ike nke nwoke jiri iwe kụwa nke nwaanyị ihe tupu ị na-ama ihe na nke nwaanyị atọ ọ ga-ezili ihe nke a, asị onye ọbụla gị nọrọ nke ya. Ya wụrụ ya, tupu mmadụ na-abanye na alụmdi na nwunye, o kwesịrị inwe ezi nghọta. O nwere ofu onye ụkọchukwu kwuru okwu, ọ sị na tupu mmadụ na-abanye alụmdi na nwunye, ị kwesịrị ịgụ akwụkwọ gbasara alụmdi na nwunye, ma ọ kachasị ọgwụgwọdị 10. Ịgụ ụzọ akwụkwọ 10 gbasara alụmdi na nwunye ka ịghọtagodi ihe a na-ekwu okwu ya. Ọgwụgwụ ihe ewu ibilie n'isi ụtụtụ ịmakpuo na ya, maka na ọ wụrụ mma ma ọ sị na ọ kọntena, ihe ọbụla ị hụrụ n'ime kọntena ọ ihe ị ga-ewere, maka na ị gaghị ama ihe nọ n'ime kọntena ahụ tili ị ga-emepe ime ya. Ha na emechaa egiricha na wedin, mechaa egwuregwu, mechaa nke a, ịbanyezie n'ezinụlọ, anyị emepe gị, ị ga na-asị ọ nweghị ihe a ka m fụrụ, ọ nweghị ihe a ka mgbe m na gị na-ayọ ọyị ị na-akpa agwa dị otu na-eme nke. Mana o nwere ike ị na-afụcha ụmụ ihe ndị a ga-elefuru ya anya. O nwere ihe ndị oyibo na-akpọ warning sign. Ụfọdụ anyị n'ime anyị na-eme ihe enyi nwoke na enyi nwaanyị, anyị na-elebacha anya na ụmụ warning sign na-enyecha. O nwechara ụdịka agwa nwoke ga na-akpacha ma nwaanyị ga na-akpacha. Ile ya anyị ga-asị mba, ihe awụghị ụdịka ihe m chọrọ na nwoke mụ na ya ga-ebili. Ụdịka ihe ahụ ife ya gwa nwoke ahụ si ya na ị chọrọ ụdịka ife a, ma ọkwanụ n'ịgbanwe na ụdịka ihe a, ma nwoke ahụ enweghị ike ịgbanwe mgbe ahụ nụ na-ayọ ọyị. Nwanne m hapụ ya,
unu lụọ di onwe ihe ga-eme ka ịgbanwele onye ahụ. Ole ma Chineke mere ebere ma o mere ya mara ka onye ahụ gbanwee, ma ọkwa onye ahụ were ndị ya nyefee n'aka Chineke si na o chegharịala, Chukwu abata n'ime ndụ onye ahụ. Mana ọ bụrụ nke si na onye ahụ ga-agbanwe na-enweghị ihe ọbụla, ọ ga-arakwa n'ahụ. Ya bụrụ ya, ile anya hụcha ụmụ ihe ndị a, ọ bụrụ na ihe ndị na-agaghị ediliwu ma ihe ndị agaghị emelu, iwu si ya nwoke biko aga m emeli nke a, onye ọbụla gị amara ebe ọkwụ. Mgbe ahụ a na-ekechibeghị isi akwa si na ozi alụmdi na nwunye. Ide mbụ gbanarị ya ịbịawa sị na ikwerechala unu aga n'ụlọ ụka gbaa akwụkwọ, gbachaa akwụkwọ, bịazie n'ụlọ bịa sị na ị na-eme. O nwere nke na-ewuteche m awụ, ndị lụrụ di orubeghị afọ abụọ, orubeghị afọ atọ sọsọ kọwa afọ anọ asị ha na-alụzi. O nwere ajụjụ mmadụ kwesịrị ịjụ onwe ya tupu ọ na-aba ihe alụmdi na nwunye ya. Agwa onye a awụ ihe ị kwesịrị ị ga-edili n'afọ 10 mbụ na abụọ ga-anọkọrọ ọnụ. O nwere agwa ị ga-ajụ onwe gị sị, agwa onye a m chọrọ ịlụ ọwụ ihe m ga-edili n'afọ 10 nke mbụ mụ na ya ga-anọ. Maka afọ 10 nke mbụ ha ọ dị ka mgbe ahụ ka ije na-ebido. Ihe ndị na-afụgasị ọwụ ihe ị ga-edili, ọwụ ihe ị ga-emeli, ọwụ ihe ị ga-anọli na ya. Ọ ihe a ka anyị ga-ajụcha onwe anyị tupu anyị amakpuo n'ihe a na-alụ ekwu okwu ya, ihe alụmdi na nwunye. Mana ụfọdụ anyị anaghị ajụcha ụmụ ihe ndị anyị ajọs nọ banye n'ime ya. Anyị rụzie ihe anyị na-afụzi ihe anyị na-afụ a na-agbazi ibe na nkewa. Ya nwere ụmụ ihe ndị anyị kwesịrị itinye anya na ya, leruo anya tupu anyị na-abanye ihe ọbụla gị, maka na ịbanyechala onwe ihe ịbanyechi gị si na ị na-emezi ọzọ. Ịgba alụ gị ile anya ndị nne na nna anyị ha, ndị Igbo ochie, ndị nna anyị ha lụchara ụmụ nwaanyị 3 lụọ 4 lụọ 5, ha dum ebiri n'ofu ụlọ, biri n'ofu ezi, onweghị nsogbu, onweghị ihe dịka alụghị m ma ọ emere nke ha biri n'udo. Mana nke a sọsọ gị na di gị na-abụ sọsọ unu abụọ, onweghị nwaanyị ọzọ bịakwutere gị, onweghị ihe ọzọ, ka ihe wuzi nsogbu. Ọ bụrụ na ihe ilebakwa anya ọnwụ ihe ụmụ ihe agba ọfụ ndị a bụ ihe na-akpatachi ihe. Ọ bụrụ na anyị ga-ele otu nne na nna anyị ha si bie ndụ ha ma nwee ụdịka ndidi ha na-enwe na alụmdi na nwunye, ị ga-afụ na anyị nwakwa ga-enwe ike mezie ezinụlọ nke anyị, mee ya ọ dị mma dịka ndị nke mbụ. Ọ ihe dị nnukwu mkpa anyị kwesịrị ileba anya, maka na ọtụtụ ihe ndị a ihe ịgba alụmdi na-enye ụmụaka nsogbu. Ọ ya ebe ahụ ka m na-achọ ileba anya, maka na ọ na-enye ụmụaka nsogbu ọfụma. Nwoke ya na nwunye ya labụ na-anọkọ ọnụ, maka na ihe eji kpọọ ya ezinụlọ mụ na nne na nna kwesịrị ịnọ ebe ahụ, ụmụaka nọ ebe ahụ, nne nọ ya, nna nọ ya. O nwere ụdịka agwa nwatakịrị na-akpọ ma nne agaghị elebara ya anya, nna eleba anya, ha fụhala gị nna ha akụja. Mgbe ha lere mfuru nna ha ga-ama na nna m ga-apịa m ihe ma ọ gwara oge eme ụta na ọ ga-abara m mba. Ụfọdụ ụmụaka ile ha anya, ụmụaka ndị na-eto eto ugbu a ha anaghị atụcha mma ha ụjọ, mana ha afụ mpa ha ụjọ egwu abatụ ha n'ahụ, ha nwee ike mezie ihe ahụ ọfụma. Ọ ihe o ji dị mma ka nne nọ ya, nna nọ ya, ka ha nwee ike zụkọọ ya ọnụ, zụọ ụmụ ahụ ọfụma. Ọ dị nnukwu mkpa. Ọ nwụghị ihe ofu onye na-eme, ọ nwụghị ihe nna sọsọ na-eme ma ọkwa nne sọsọ na-eme. Ekwesịrị imekọ ya ọnụ. Ya bụrụ tupu ị na-eme ihe alụmdi na nwunye, ị kwesịrị ịghọta ihe nọ na alụmdi na nwunye ka ọ bụrụ na ị ghara ime mistake, hapụ gị bịa ịbanye echi isi na ya pụọ, bịa ọwụrụ ụmụ gị ga na-ata afụfụ dị na ya. Ka anyị nwee ike na-echere ụmụ ihe ndị echiche, leba anya ka afọ ahụ gị na enyi gị nwoke ma enyi gị nwaanyị na-eme ọyị na eme ihe ọyị, ka ihe ị mụtara n'ime ya, ka ihe ụdịka ajụjụ ị na-ajụ ya, ka ọ onogo na-ata shawama sọsọ unu anọta, onogo na-eta bred rie fried rice and chicken unu aga tacha pata. O nweghị ihe ị kwesịrị. O nwere ofu ihe egwuregwu ha na-eme n'igwe soshal midia, asị lee nwa agbọghọ na nwokorobịa gara mpụrụ apụ ịkpa nkata, kama ha agaghị ajụ onwe ha ka genotype gị, ka ihe nke gị nwawo
nke onye nke ahụ ha agaghị ajụ ihe mbụ agaghị ajụ ole nri ga-eri fried rice and chicken atacha fried rice and chicken alawa chefu ihe kwesịrị ịjụ ajụjụ ndị dị mkpa ha kwesịrị na-ajụ ma ha gaa ụmụ ihe ndị a gị na ya kparịala nkata n'ọtụtụ oge mana kee ihe ị mụtara kee ihe oduka kee ka isi fụta agwa onye ahụ tupu ị na-asị ya ee ọ mụ na gị gbaa mbọ ka ị nwee ike mata ụmụ ihe ndị a tupu ị na-amakpu na alụmdi ma agakwala ebe ọbụla gị anyị ga-agwa gị otu ihe ndị a si emetụta ụmụaka ma anyị laghachi ka anyị gbarịta obere egwu ana m abịa ọhaneze ikuluibe ndị ọma na-ege m ntị eji maka na unu gbara egwu ahụ ọfụma nke ahụ dabara adaba ya bụrụ ya ọ kakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ ebe ifedum na-eme ihe anyị ka ejikọ n'aka ahụ ihe emume ehihie ọ bụrụ na ugbu a ka ị na-esonyere anyị ihe anyị ji akụgba ihe emume ehihie onye gị na ya na nwaada Ugomma Jennifer ka gị na ya na-akparị nketa ị nwekwara ike ụmụaka Ugo ka anyị gaa n'iru ịkọwara gị ihe ịgba alụghịm na-eme n'ime ndụ ụmụaka otu o si emetụta ha otu o si eme ha anaghị eme ọfụma na ndụ maka na o nwere ụfọdụ ga-agbalị n'aka ike ha bụrụ mmadụ kpazie ezigbo agwa mee ihe kwesịrị ime mana ọ bụrụ na ha dị 10 o nwere ike iwe 3 sọsọ ga-emeli ihe a na-ekwu okwu ya ga-agbalị mbọ n'aka ha nwere ike 7 nke ọzọ agaghị ama ihe a ga-eme ha ga-abara otu ọjọọ ha mere ihe ọjọọ ma akpawa agwa ọjọọ ma ọ soro enyi ọjọọ mee ihe ha kwesịghị ime maka na ọ dịrị mfe sọsọ ofu onye ịzụ nwa a sị na nwa amụpụta ma ọ wụzi nwa ọha enwe nwa ahụ onye ọbụla gị nwere ike ịgwa nwa ahụ okwu gwa ihe ọjọọ o mere ma gwa ihe o kwesịrị ime maka na ọwụ ofu onye na-azụ nwa ya wụrụ ya ịgba alụghịm na-enye ụmụaka nsogbu nke mbụ ọ na-eme ha na-enwe obi ọkụ na-enwe iwe ọkụ mgbe ọbụla gị ọ na-eme ha anaghị elekwasị anya n'ụlọ akwụkwọ ha anaghị uche ha na-adịcha n'ihe ha na-eme n'ụlọ akwụkwọ ọ na-emekwa ha na-akpa agwa ọjọọ ọ na-eme ha anaghị eme ọfụma n'ihe ọbụla gị ha na-eme ụfọdụ n'ime ọ ga-eme ha daa mba n'ihe gbasara alụmdi na nwunye tupu ị na-ama ihe na-eme nke nwoke ga-asị gị na ụmụ nwaanyị ndị ụba bụ ofu ihe ahụ ha agaghị emeli oduka ihe ha agaghị alụ nwaanyị ha agaghị eme nke a tupu ma oduka onye ahụ nwa ahụ alụọ nwaanyị ị ga-afụ onye ahụ nwere ike ọ na-akụ nwaanyị ife ọ bụrụ na ọ nwe onye gara akụ ụmụ nwaanyị ife ilekwa anya iwe ọkụ mgbe ọbụla gị ka ihe kpatara ihe a maka na o cheela oke echiche o nwere ike na ọ bụrụ sọsọ ya na mmanya nọ ọ bịa na-echesi lee ka mpa ya si rapụ mmanya na-ata afụfụ mgbe ọbụla gị na-eme nke a sọsọ ya na-agba mbọ na-azụ ha mpa ya nọ ebe ọ nọ ọ ga-enwe obi iwe n'ebe mpa ya nọ ọ ga-eme ya ọ gaghị enwe obi ụtọ na ndụ ya mgbe o megidere megide ihe cheta ihe ahụ mpa ya mere mmanya iwe na-ewe ya ọ ga-enwe ike iwere iwe ahụ mebie ihe n'ebe ọ na-arụ ọrụ maọbụ ihe ọbụla ka ọ na-eme ụfọdụ n'ime ha chegide ha tolitewe tupu ị na-ama ihe na-eme ha asịwa ihe na-abara anya ka ha nwee ike ọ dị ha ka ha ṅụta ihe ahụ ha chefucha ụfọdụ ihe ha na-eche ụfọdụ n'ime ha esoro enyi ha na-agbazi ihe ụmụ klọb ndị a na-emecha ụmụ ihe ụwa na-ekwesịghị ma o nwere ike ha etorubeghị ime ụmụ ihe ndị a ebido mewa ya maka ha na-achọtụ nnọọ ihe ga-eme ha ka ha hapụ ị na-eche oke echiche ihe ga-eme ha ka ha pụọ n'ụlọ hapụ gị na-echetacha ụbụ ife ndị ha fụgasịrị mgbe ha na-eto eto ihe ndị a ihe ịgba alụghịm na-akpata n'ezinụlọ o nwere ike mma ha na ya nọ nwere ike ujichaghị aka ike so ha o nwere ike ọ bụrụ mma na-anaghị etili mkpu ọ naghị aba oke mba ma ọ naghị akụli ụmụaka ife o nwere ike ọ dịcha n'obi ọma tupu ị na-ama ife na ụmụ ahụ ka na-eledasị mma ha anya ọ na-ekwuzi okwu ha nwa na-ekwu abụọ mana ọ bụrụ na ọ bụ ihe mpa ha nọ ya ị ga-afụ mma ha kwuo ma ha nọ ha nwa lee mpa ha anya mana na dadi nọ ya ha mara ihe ha kwesịrị ime sọsọ anya ọ ga-ele ha ga-asị mba agaghị m eme ihe
daddy m nọ n'ezi agaghị m eme ya, mpa m nọ n'ezi agaghị m eme ha, agaghị m apụta mpa m na-alọta taa. Maka na gịnị? O nwere ugwu dị na ya, o nwere nsọpụrụ dị na ya, o nwekwara ụdịka egwu nwatakịrị na-enwe ma nna ha nọ nso. Ọ na-eme ha ụfọdụ ihe ha kwesịrị ime ha agaghị eme ya. Dịka mgbe anyị na-eto eto, anyị nọ n'iro na-egwu egwuregwu, vụcha ebe mpa m si na-abata, o buru mashin ya na-abata, tupu ị na-ama ihe na-eme, anyị siri azụ ụlọ gbakpuo n'ime ụlọ maka na ọnwa nweta anyị n'iro, anyị ga-anara apịpịa ụbọchị ahụ. Kiri ya maka mma anyị nọkwa n'ụlọ, anyị apụcha n'iro ga na-egwu egwuregwu, mana anyị fụchaa anya ọ bụrụ anyị alọghachite ụlọ, onye ọbụla ga-amarazi ihe ọ na-eme. Ọ wụrụ efere na-esabeghị isi ụtụtụ, ibido sawa efere a. Ọ wụrụ ihe akwa ka ị kwesịrị ịsa ịsabe ya, ibido sawa ya. Ụmụ ihe ndị a ọ bụrụ na anaghị asọpụrụ mma, mana o nwere ndịiche ndị na ya. Onye ha kwesịrị ileba anya. Biko ndị ụmụ agbọghọ anyị na ụmụ okorobịa anyị na-aba na ihe alụmdi na nwunye, unu kwesịrị ịhụ akwụkwọ nsọ kwuru ya ka mmadụ abụọ agaghị arụkọ ọrụ ma ọ bụrụ na ha ekwekọrịta. O kwesịrị inwe nkwekọrịta n'etiti gị na di gị lab. O kwesịrị inwe ezi nghọta, e kwesịrị inwe ịfụnanya, inwe ịfụnanya, nwee ezi nghọta, nwee ezi ịkparịta ụka n'ezinụlọ. Ọ ga-enyere gị aka idozi ezinụlọ. Dịka ndị ọkachamara na-ekwu, ha sị na ezinụlọ kwudosiri ike na ọnọdụ kwudosi ike site n'afọ ruo n'afọ. Ọ wụ ezinụlọ nwere usoro eji eme ife. Ị kwesịrị inwe usoro nke ndị oyibo na-akpọ principles eji eme ife. Ị kwesịrị inwe principles na ezinụlọ. Ọ bụghị sọsọ afụrụ gị n'anya, afụrụ gị n'anya, afụrụ gị n'anya. Afụrụ gị n'anya naanị anaghị edosa ụlọ. Ị nwere ike imere afụrụ gị n'anya, afụrụ gị n'anya tupu ị na-ama ihe na-eme, nke nwa emewe ihe ọzọ, nke onye nke emewe ihe ọzọ. Mana ọ bụrụ na unu nwere usoro eji eme ife n'ezinụlọ, hazie onwe unu ọfụma, kwadocha onwe unu ọfụma tupu ị na-aba n'ime alụmdi na nwunye, ọ ga-enyere gị aka ijide ezinụlọ gị, jikọọ ya ọnụ. Mmadụ agaghị esi na ama bata n'ime ụlọ gị bịa gwa gị ihe ị kwesịrị ime. Onye ọkọdịkwa ekwesịghị ịbịa tinyere unu ọgbaghara. Ha kwuchi ihe unu na-eme, gị na di gị ama ihe unu kwesịrị ime. Ha kwucha ha ala, unu abụọ unu akparịa nkata unu, kpebizi ihe unu kwesịrị ime, ọ gbasazi ha. Maka na gịnị? Unu ma ihe unu kwekọrịtara, mara ihe unu kwadoro onwe unu. Ọ ihe o ji dị mkpa ka anyị nwee ike na-eme. Okwe ya mere ndị ụka ji tinye ihe a na-akpọ courtship na ihe alụmdi na nwunye, na unu kwesịrị ime ihe a na-akpọ courtship ka unu nwee ike mara otu onwe unu. Ọ ihe eji eme ihe a ka nwee ike mara ghọtacha onwe anyị ọfụma. Mana ụfọdụ anyị amaghịzi m ihe anyị na-eme na courtship nwa na-ekwu okwu ya. Ka ezi ife na-amụta, ka ezi ihe na ka ọ dịka jụ na-adịghị ajụgasị, ka ọ wụ ịta shawama sọsọ, mee ihe ịkwa iko dị na ya sọsọ ka a na-emezi. Mana ihe ndị dị mkpa kwesịrị ime na-elebara ya anya. Kewa nwa agbọghọ, ile anya na obodo taa, o nwere nke mmadụ mpozu na igwe soshal midia, ile na junction ndị ahụ, galaba ụzọ ha, ihe dum ị ga-afụ na ekubesịrị signboard ekubesịrị abụ ndị na-eme wedding, ịgba nkwụ eju ebe dum. A na-agba agbacha ya, echi agbasa ka ife na-akpata ya. Ọ bụghị ịgba nkwụ, ọ bụghị ịmali lụọ dị maka ibe gị na-alụ di. Ịkwadokwara ọfụma, ịjụkwara ajụjụ nọ na ya, ịjụkwara ese, ileruola anya ezinụlọ ya na-abanye, ọ wee ebe ị ga-anọli. Ilela agwa onye gị na ya ga-asị ọ mụ na gị. Ilela agwa ya anya ọfụma, mara ma ọ bụ ihe ị ga-emeli ma ọ bụ ihe ị ga-edili. Maka na m nwere ụfọdụ agwa ụmụ nwoke na-akpa ma nwaanyị ga-akpa, ma ị nweghị ezi nghọta, nwee ndidi, ị gaghị edilipụ ya, ị gaghị anọli ebe ahụ. Ị kwesịrị ileba anya n'ụmụ ihe ndị a, nwee ike kwado onwe gị ọfụma maka ihe ndị nke na-afụbeghị anya ga-afụ. Kwadokwa onwe gị, nke ịfụnanya kwadokwa onwe gị na ya, maka na nke ahụ ị na-afụ nwere ike ịbanyezi ihe anyị na-afụ awụzighị ihe ị ga na-afụ. Ka ezi ị ga-emezi mgbe ahụ, ka ezi ife ị ga-eme, ọ ihe ị ga-eji lebacha anya, kpee ekpere dị na ya,
kwado onwe gị ọfụma. Nwaanyị na-achọ ịba di, nke mbụ ị kwesịrị inwe aka ọrụ, ị kwesịrị ịma ihe ị kwesịrị inwe ezi nghọta, ị kwesịrị ile onye ahụ gị na ya nọ leruo anya ọfụma tupu ị na-amakpu n'ime ya. Ọ ga-enye gị ugwu, nye gị nsọpụrụ. Ya bụrụ ya, tupu anyị aga n'elu ịchịkọ ihe anyị ji n'aka ọnụ, ka anyị gbarịta obere egwu. Anyị na-abịaghachi, agakwala ebe ọbụla gị. Ọhaneze ndị ọma na-ege m ntị, eji m aka n'ọnụ gbarịrị egwu nke ahụ ọfụma. Ọ kakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ ebe ifede m na-eme. Ihe anyị ji n'aka awụ ife emume ehihie. Ọ bụrụ na ugbu a ka ị na-esonyere anyị, ọ ihe emume ehihie ka anyị ji n'aka. Onye gị na ya nọ Nwaada Ugomma Jennifer. Ya bụrụ ya, ihe anyị na-etinye anya na ya, ma etinyeta ọnụ na ya wụ ihe ịgba alụghịm na-akpata n'ezinụlọ, otu o si emetụta ụmụaka ha na nsogbu ọ na-akpata na ndụ ha. Maka na ịgba alụghịm ọwụghị ihe ziri ezi. O kwesịrị onye si ee ọ mụ na gị, ya bụrụ na ọ ya na ya, ihe awụ ihe ebighị ebi, ọwụ ihe ịbata echi ga-afụta n'ime ya. Marriage awụgwụ biznes, imeketa esi na ị na-emezi ọzọ na gị na ya kewa. Mba, ọwụ otu ahụ ka o kwesịrị ịdị. O kwesịrị ịwụ ọ bụrụ na o nwere onye nke mehiere, onye nke asị ndo amezie kparịa nkata na ya, gị na-enwe ezi nghọta, unu edozie ihe ọbụla gị na-ese okwu n'etiti unu. Ihe ọbụla gị ke na-ese okwu n'etiti, ọ bụghị ihe ị ga-akpọ ụmụnna gị dum kpọkọta ha tupu ise okwu nke ga-ekpata na ị ga-akpọ ndị nọ n'ezi bịa n'ụlọ gị ka ha bịa dozie unu gị. Ị ga-ama na ihe ahụ nwere o gbagotele. Ọ bụrụ na o kwesịghị ịdị ụtọ, ihe ọbụla gị nke na-eso maka nsogbu nke mere obere, unu edozighị ya. Nke ọzọ emekwa unu edozighị ya. Tupu ị na-amụ wọrigozie elu, buzie nnukwu okwu n'etiti unu, tiwazie nnukwu okwu. Maka na nke unu kwesịrị idozi, nke obere unu kwesịrị unu edozi ya ọfụma. Nke sokwa na unu edozi ya ọfụma, unu arapụzi ya na-agụkọzi ya. Onye nke a na-agụkọ nke onye nke a na-agụkọ nke ya, onye nke a na-ekwu nke onye nke. Maka na onye ọbụla gị na-ekwu ihe ọ na-ekwu, ọ na-ekwere na nke ọ na-ekwu eziokwu. Onye nke asị nke ọ na-ekwu eziokwu, olee eze onye nke ya na-awụ eziokwu, onye nke a ga-egezi. Maka na onwe onye kwere na nke ya wụ eziokwu, ọ ya mere esemokwu adị. Ọ bụrụ na a ga-enwe nghọta, onye nke ọdọ ebutu onwe ya ala. Dịka nwaanyị, ị kwesịrị ibutu onwe gị ala n'okpuru di gị. Nke nwoke, ị kwesịrị ịsọpụrụ nwaanyị gị. Ịsọpụrụ ya, ọ ya ebutu ala gị. Onweghị nwoke ọbụla gị ga-asọpụrụ nwaanyị ahụ na-agaghị ebutu onwe ya n'okpuru ya. Maka na ihe ndị a ọwụ ezi nghọta. Ụfọdụ n'ime anyị na-achọ, o nwere oduka ihe anyị na-achọ n'aka nwunye anyị, mana ihe ndị ahụ gị onwe gị agaghị emeli ya. Gị onwe gị agaghị emeli ihe ndị a. Mana ị chọrọ ka nwaanyị o sọpụrụ gị, o chere gị, o mere gị ife dum, ọ gaghị agba n'ezi, ọ gaghị eme nka. O ihe kwesịrị nwaanyị ime. Mana gị onwe gị, ị ga-emelikwa ihe ndị ahụ ị na-asị ya mee. Mana ụfọdụ n'ime anyị, nwere nke nwoke kwuru okwu ofu ụbọchị, ọ sị na ụmụ nwoke Chineke keere ha ka ha na-alụ ọtụtụ nwaanyị, ka ha mee otu masịrị ha, na ọ nọ n'ime ndụ ha, na ụmụ nwaanyị ekwesịghị ibi ndụ ụtọ, na ụmụ nwaanyị kwesịrị idosa onwe ha nọ n'okpuru di ha. Onye gwara gị na ụmụ nwoke enwere ike ime ihe ọbụla gị masịrị ha na alụmdi na nwunye? Na ọ wụ sọsọ nwaanyị ka ọ dịrị idosa onwe ya, na nwee nsọpụrụ, nwee nke oduka ezigbo agwa dum a chọrọ. Mana ụmụ nwoke nwere ike ime ihe ọbụla masịrị ha. Onweghị onye asị ya ma ihe masịrị ya. Dịka ikwekọrịta gị na nwunye gị na-abụ si na gị na ya ị kwesịrị ịsọpụrụ nwaanyị ahụ. Nsọpụrụ a na-ekwu okwu ya wụ sọsọ igori akwa ma o mee ihe ọ chọrọ. Nsọpụrụ a na-ekwu okwu ya wụ idosa ihe ahụ Chineke ji jikọọ gị na ya na-abụ ọnụ, dosa ya nsọ. Oge ga na-agba n'ezi, esi nwaanyị ga-agba n'ezi, mana gị nwa na-agba n'ezi. Nwaanyị ga ahụ o dosara iwu nke ya, mana ka ezi ihe gị nwa na-eme dịka nwoke. Ya nwa kwuzie okwu na ọ dịzie ka ọ na-elega anya n'isi. Okwuwaziekwa olu ya gawe. Maka na ụmụ nwaanyị, anyị bawa nke anyị nwa, olu anyị anaghị eme obodo, anyị tiwa mkpu gwawa ụwa dum na mee nke na-eme. Mana ị chetaghị na ọgwụ gị nwa kpatara ya. Ọ bụrụ na ị ga-edozi onwe gị, sọpụkwara ya dịka o si asọpụrụ gị, ọ ga-enyere gị aka ọ ga-enyere gị aka idozi ezinụlọ gị, ma meekwa ya n'udo. Nsọpụrụ asị aka ekpe kwa aka nri, aka nri akụ aka ekpe. Ọ ya bụ ihe na-ebute udo n'ezinụlọ. Ka onye ọbụla gị nwee nsọpụrụ, nwee ezi nghọta, ọ ga-enyere gị aka, nyere ụmụ gị aka ka ha nwee ike bie ndụ kwesịrị ha obibi.
imeela ịnọnyere anyị n'ihe omume nke taa. Ugbu a ka anyị ga-achịsọ ọwa na nke taa, mana tupu anyị ga-echefukwala izitere anyị ozi n'igwe soshal midia na Facebook na YouTube na Instagram @isimbido TV. Ebe ahụ ka ife dum na-eme. Anyị na-eche gị ka anyị nwee ike gbara gị nkwa azụmahịa ife ọbụla gị dị ọwụrụ ajụ chọrọ ijikwa anyị zitere anyị ozi @isimbido TV. Ihe ị ga-eji nweta anyị, echefukwala ya. Anyị na-eche gị mgbe ọbụla gị kpọkwem n'Isimbido TV. Onye wetara gị ihe omume nke taa, nwada Ugomma Jennifer yọkara ike ụmụaka Ugo, ma tụnyekwara m n'igwe soshal midia. Ị nwere ike izitekwara m n'igwe soshal midia na Facebook makwa na Instagram @ExoBeautyEmpire. Ihe ga-eji nweta m. Imeela maka ige anyị ntị nke taa. Ya gaziere gị. Chukwu ga-agọzi onye ọbụla gị.